Igbo ọma na-ege ntị, Igbo njem ọnụ. Unu anụgo n'ife ndị mmadụ kwuru, hey, the catechist, ọ kara aka. Ọ kara aka. Ma na ọ dịkwa mma ị na-ekwu ọwụ sọsọ ị maka mana na ebe a wee na-atabi ya bụ ibe ọ dịka ọsọ asa ya. Enugo ka ha ji ekwuo ya. Kwuo ya. Biko ịnụgo ndụmọdụ niile na ihe niile ha kwuru maka ya. Biko ihe a na-ayọ gị dịka ime gịnị ka itinye ya n'ọlụ. Biko tinyekwa ya n'ọlụ ka ọ dịrị gị mma. Ọ ka bụkwa na ụtụtụ ọma n'isi mbido ka anyị ji wee na-abịala ụnụ. Ọ bụrụ sọsọ maka ịgba n'ezi ka anyị ji wee bịa n'ụbọchị taata. O nwere ife ọzọ ma n'isi mbido bụ ebe ebido. Nya bụ ebe ebido ebe gịnị ebe ejedebe. Ọtụtụ ihe dị iche iche ka anyị na-ewetara unu ebe a. N'isi mbido o nwekwa na ihe ọzọ anyị ji wee bịa n'isi mbido n'ụbọchị taata. Ihe ga-adị gị mma n'arụ. Ị ga na-azụ gị arụ na-edozi gị arụ gị. Gị bụ nwoke na-ege m ntị, ị bụ di, ị bụ nwaanyị, ị bụ ụmụaka. Gezie ntị ka n'ife anyị ji maka ewebe n'ụbọchị taata. Nke mbụ biko dịka ndụmọdụ anyị na-adụbu si ndị oyibo na-asị stop eating processed food, junk food. Ụmụnne ya na-eghe eghe. Ya bụ ụmụnne ebịa eje na ebịa nwoke nwaanyị asịghị take me to Italy to Mr. Big. Biko anyị na-ayọ unu na-ayọsi ike biko ka anyị reduce otu anyị si eri ụmụ ihe a, ụmụ meat pie, ụmụ bọga, ụmụ biko anyị asịkwa kama ka ime gịnị reduce n'ihi na ife niile ọ na-adịghị mma, ọ na-adị anyị mma n'arụ. Biko nke ọzọ bụ dịkwa ibie bụ biko ka anyị na-eri more of fruits and vegetables. Ya bụ ahịhịa ndụ ịghọtago ụmụ mkpụrụ osisi na ụmụ ahịhịa ndụ asịkwa ndị esi ụmụ mkpụrụ osisi na ya dịka ụmụ orange a ka ịmụfa na-asị gị ka ezife fruit and vegetable mkpụrụ osisi na akwụkwọ nri. Ife anyị na-ekwu maka ihe anyị nọkịta awụ oge dị mkpụrụ osisi na akwụkwọ nri. Biko ọ bụrụ na ị mara eri ma onwe ndị na-asị na ya mara ka esi erikwa n'akwụkwọ nri. Biko ọ bụrụ na ị mara ka esi eri akwụkwọ nri na-amụ ya kịta o nwe ihe na-agwa ndị mmadụ na ihe na-erizi kịta abụrụ na ọ na-atọ m ụtọ n'ọnụ kama na ọ dị m mma ibi ji na-azụ arụ gị ka arụ a nwee ike nwe ogologo ndụ. Biko na-eri more of vegetables. O nwere nke a na-akpọ ụgụ ibe mara kịta mmiri na-ezo kịta ụgụ na-apụta kịta rie nnọọ ụgụ ọfụma. Na-eri spinach green, na-eri nke a na-akpọ ayịghara, na-eri nke a na-akpọ gbọrọndị. Biko inweta nnọọ gịnị na-erie na-erikwa ife a na-akpọ fruit ma orange o ma mango ma ụdala ma pọpọ ma ụmụ ihe na mgbe ọbụla ọpụta mee gịnị na-eri nri ọnụ uju. O nwere ụfọdụ na-asị enwere m ego apụl, enwere m ego pọpọ. O nwere ihe nchọ ka m kụziere gị. Season ọbụla nwere fruit na-adị na season, ọkwa eziokwu. O nwere mgbe a na-enwe mgbe orange, nwee mgbe pọpọ, nwee mgbe watermelon. Biko mgbe ọbụla ọ bụ mgbe ame gịnị ribe m ihe niile ahụ. Nke ọ bụrụ oge watermelon na-eri ọ bụrụ oge pọpọ na-alachi. Nke ọzọkwa bụ gịnị go more of on herbs and fruits. Always okwu. Ilekwa anya ịma na dịka ndị mgbe ochie dịka nna nna anyị ha ịghọtago ihe afụ na ha nọ ndị nọchara n'ihe dịka 100 and something tupu ha na mana ị na-anya ebe kịta 40, 50, 60 mmadụ adabịa life well spent. God forbid is not our portion. Nke ọzọkwa bụ na-ege on herbs like turmeric, ginger, garlic. Biko ihe a dị mkpa n'ezinụlọ maọbụ nwoke ọ bụ ị nwere cough, ginger and garlic. Arụ na-egbu gị mgbu, ginger and garlic. Biko carrot ife mere na hey ihe anyị ga-agwa unu ka nkụ ori nne ama na ụnụ amụta gị ife tinye ya n'ọlụ. Ọ bụrụ na anyị chi ya taa azụ anyị ga-akwapụ